Okay. Now this video will make you see that. Last, okay, what I can do. Don't knock in a fair Egbe de Vuamo. It's a teledo. Branga, the Waka aeroplane. Tono. Take a look. Go to Otele no she Boguru no go Otele Obi. Bishop. Elengara geno. Ono here, ono na pam. Ono ngole. Ono na pam. I told that touch from you here. Okay, Bishop, how much is that? Bishop. Apola ele he poka bishop chile ka gba goko. Awo mo nna. Bishop awo nna. Mba. Nani biliota sigi bile ga to saka aeroplane. Gen ro ka chekeleke. The chef for now of money who get chile ka gba goko. Branga amagi imi. Ifu asusu agaraga ga to saka. Mba Bishop, enwere malaria. Imano oya no na in the air right now. Oya no in the air. Gabriel Patanga mega interview. Gabriel if ni kuku patanga hit drop aeroplane. Nani pilota la gam no aeroplane. Aeroplane na chief fep. Oya no in the air. Oh he fege futo the area. Bishop anyway o. You where Aha. Amu Onyinyechi Madabuchi. Why ya be? Amu Abia State. Ebe na Abia. Umunnochi. Ebe na Umunnochi. Nato. Ebe na Nato. Umada. Negida nage ha ka dị ndụ. Mba nna m anwụgo but nne m ka dị ndụ. Nna gị ọnwụọ na. Ndonna. Thank you. Ndonna. Gịnị gburu nna gị? Ọrịa ahụ. Ọrịa gịnị? Ọrịa diabetes. Ọrịa mamịrị. Ndonna. Thank you. Ndonna. Ọrịa ahụ na n'obiri na-aja ọcha wụkwa ofu ihe o. Ndo. No. Ofu ihe because when dị iche. Ọrịa ahụ sef ka nke obiri adị wicked. Ndonna. Thank you, Bishop. Thank you. I'm parent na get diabetes. Chineke agba. I want na go nya ma ebe ga agwa m thank you. Ị ga-asị m oh ibe me. I want na go gift m nyere gị. M sị ka gị ndo ga na gwa thank you ye kwasa m. Ewe niwe Bishop. Ọrịa mamịrị na family. Nwanne m pa gị wụ onye ara ma ọ bụ your mother side. Mba, onwe ya atọ. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 6. Otele Rosanna 6 ka mpa gị mụtara. Ka ebichi na nọ ya na anyị? Esi na Lagos. Gịnị ka ị na-arụ? Awụ m a beautician. A eme ihe lashes, ihe nails, ihe makeup. Akwụkwọ o ji adọlụ. Mba o Bishop. Like I'm not gonna have none again. I'm trying to hear you. Equal is having him. I'm singing on for gone. Could be open issue. Like I was jogging, Takagate people. Bishop. Bishop of Baragara. Even when I go. Branga jogging call like getting like a diabetes, but diabetes bishop. Get a beauty bishop. What I had there? Anyway. That was the way who knock on na low with a genuine madam so well lemon. Neti balakuku. Balak. What pack on no get chileka bagoko.
bracket tigre bishop. Bro, look okay, be an look at. Bishop, I'm actually me No, I'm not going to check my sorry. I'm getting Katamoto Babura. Where. Oh, mistake. I got all our Mahadu. Elebe school negara. Agara m na Cotonou, Benin Republic. Cotonou na certificate how cha forge ka ebiranga wa. Lecturer like agbagoko. Graduate school na Cotonou. Agara m Lekosonu. I studied computer engineering. Agụcha. Agụcha enwe m certificate. Ganyo kanshi. Mba. Ijeri oke nri. Mba. Mu ohi ọ dị gị n'ime. Mba. Iwu onye apari. Mba. Iji agbakashi ọnụ. Mba. Ọrịa ọkụkọ nke a na-eme ọkụkọ otu a. Ọ nọ na family unu. Mba, Bishop. Ọnụ goje shushi. Mba. Otele goje shushi. Mba. Onwe ihe dị ụta. Butele infection mbụ. Mba, Bishop. Onye ara ọchọọla gị ọsọ mbụ. Mba. Iji agba club. Once in a while. Like since this year na agba Iji club. agba club. Onye arụrụ ala. O tiwele once in a while. Iji agba club. Mba, Bishop, mba. Mba. Ewu akwụla. Mba. Ewu hook up. Mba. Mmaga ọlụgharịrị di. Mba, Bishop, mba. Ekpom bishop ahụ again ma block gị ya. Ọwara ya gba gị. Ngwa na-ewe n'iwe. Nke a the last one na-ewe n'iwe biko. Ụtọ ọbara na-adịghị gị n'olu gị bịa nga akpọga m bishop. Ya dị ka ọmụwa mere gị ọbara. Tii na-enweghị ọbara n'olu gị nga gị bịa nga akpọga m bishop. Kọọla njọ gị ga-etipụ bishop. Ọwara ya gba gị. Ngwa ewe n'iwe. Emnu gị bishop aha m nọ na-ege Chineke maka Chineke m bụọ gị n'onye native daughter akwụ ụgwọ isi. Ọ dị mmadụ gị na-eyi pantị yikwasị ya jin n'ime. Bịa nga akpọga m bishop. Ewe n'iwe nwoke ọma. Ebere gị ugwu. Mba. Iji achị waka. Mba. Gịnị wishi ọchị gị na? Iji achị mmadụ waka. Ajimachi mmadụ waka ya nwe ihe ụmụazị. Amachi mmadụ waka. Nwoke ọ barala gị mba mbụ gị merie ụta. Mba. Gị na nwoke osogidela okwu gị dọọ ya aka n'amụ. Mba, Bishop, mba. Biko ewe n'iwe biko. I like him there, biko ewe n'iwe. Ọya, mmadụ letrala gị ka ịfụ ọhịa. Mmadụ letrala gị. Mmadụ abụọ. Aha ha. Tomto na Tochukwu. Iji anyụ. Aghọtaghị m. Iji agba azịza. Mba. Atawa gị iji agba azịza. Okay, ma m na-agba. Ma agba. Ka ihe na-agba. Ụzịza. Gịnị wee ele ihe ma wụ osịsa. Iji anyụ. Ọ mmadụ ka m na. Onye oge oji acha white ka ọ red ka ọ yellow. White.
Elempi neti. Admit Bishop. Elekwele sheti mkpu. Let me sheti mkpu. Give trelori ikuku. Even on you got the annual again. But I'm got pia poga bishop. Bojelo type of chile kabaroko. AA. Block group go. O positive. It's in there no ana POS and tabianga bia kwam bieta teta. Oh, the mad get just no. You question no. What number? 090 6872 5393. Ugwazu. Ranga apogama hakembe ana drug get alariam. Hello, Bishop. Deo. Lero sana. Ibashirike Bishop. Ese Ibashirike. we go the camera biko. Nyo wolu mmadụ ka wo AI voice. Awolumna. Olugi. Ibashirike Bishop. Enya ope he kpono no ge were olu ndo hi bia ga bia kwa ga so. Ope ya he kpono no ge sit up there. Look at one bingo get in ala were olu ndo hi bia ga bia kwa so. Masiri ke mana ga ro ro wa. Munya pe ha he ya nante. Na Bishop le abịara m ya the last time say the enye nwanyị we Asị nwanyị ya pụta te nya lanti chile ka agba ọkụ. Biyiri katra te na emu ụmụ nwanyị manara. Chineke ngwa ka m wepụ ya na enwe much Le voice. ewepụla m ya. Hey, na ụmụ nwanyị una ahụsiela anya. So gị na nwanyị nọ na ge were voice ama ọnụwa. Hey! Hey, stand up from there. Get the way camera and be lot of the lazo. Problem akarịala Bishop. Ime nsogbu. Hey, they say camera ahụ. Ọchụ. Bishop ị ga-akwụra m fonu. Eweli we mpago janu freezer. Enweghị dị like that. Mpago janu deep freezer. Enweghị dị like that. Enya sit up chile ka agba ọkụ sit up ebira ga bịa relax ga. Sit up. Ekwishi agba mkpụrụ. Wapakalishi gị. Whatever voice in the nche who goes here. Bia na ekele m here. Ewele gị Bishop. Aha go. Bishop asị m abịala m here before. Abịala m here before. Gị na-eche ekpe m nwa. Ewe nwe ekpe. Emele m gị interview. Yes, now get back that today got be mo kembe I never see anything like MLM interview. definitely. Then let him be a chinga. Ekpe ibe no nwa we nwanyi nhu ge na cha mma number mo. Ele nwoke ga-eje na anaghị nọmba nọmba gị nọ na internet. Ele kpi ga-eji nwa di voice a nwaanyị abịa kpọọ gị na phone Chineke agba gị ọkụ. Ele emere voice m Bishop. Ele emere my voice. Ele opposition anọ nyere anyị. Anum FCT. Emma conductor voice get she can know what that means with get their voice in the conductor. Yeah, here. Bishop, I went like that. I went like that. Ghana comment section guy with your mad voice that Chineke Bagoko. My bingo Ebranga, whatever voice no he bianca be threatened. Amen can be only able. Good morning, Bishop. How do I turn on my camera? Where I just sending in Otele go time. Each year the camera in Otele go. Good morning, Bishop. Yeah, woman in Naya Gabish na yara. Good afternoon. Let go she tend there robber. But I get good morning.
Ediafole. I am 25. Braga Kelegam, good morning, Bishop. The way for Nala, come on, how I'm in a Yakapani, what do? Yes, sir. Ngani room, a wagon taffy. Yes, sir. The way for Nala, last. Turn, Cody. Okay, well, on. We're going to reverse, Bia. Hell, Chineke, Teleke, you couldn't watch now was Sarege. Eh? Le wanyana front to Chineke Baroko. Praga Kelegam, good morning. Oh, good morning, Kelegam, and I found them in Otele. Eh? Praga Ajakam, good morning. Good morning. Vrapu Babitana, Naka Manafo. That would have phone. It's Allah Hoto. Sir? It's Allah Hoto to get us. It's Allah Hoto. Mba, sir. Mba. I saw them. Come on, Toto, 3 o'clock. I just met The Natile Kabagoko. Come on, Toto, Gebra Hushi. Run at 3 o'clock. Somehow he come on, Biataka. Oh, no, come tetara. Come on, Toto, run get Sabaho. Get Kubamike, Kubamo, no, and I'm get Sabon, get back. Good morning, Bishop. Go take each I on the boat here. I on the boat and a theatre. Give you Buria Banget a good morning, Bishop. Magana Maga Hadendo. Yes, sir. Anonga. Mba, sir. Mega concentrate my block of here, Putogia. A pick a phone. Mba. Tambo Toto. Chabole Sabaho. Sakamishi no go nyobi. Aha. Choma. Ahamu Choma. Tomonya. Onuma. Someone no more bad it in Asabaha Hototo. It's a Tommy Hot no shame to you. Dragata Koshigan you go run a bed by this time. 3 o'clock. Sabah Hototo. Mesegata. Baka meze. Is a cookota tono cocoashi cookata. La mammy haunted or dolagambo. Branga Bram says Sabah Hototo. You would imagine when we come over the Kagasabaho. Come by yesterday by this time. I just met teta. Damn you just said that again. Are you supposed to be on the bed by this time? I'm talking. Bishop, neme. I don't get it. Get it, Virtual assistant. get a virtual assistant. Boy, how would you? Amami ya Igbo. Go why you no get Mne. Odika customer service. But na hotel can I know yak or no log. no, virtual from home. Nigerian time zone. So, but I'm not Nigeria. All reason. I'm just not teta. In Nigeria now. Lagos. Mega virtual. Get here yesterday. By 3 o'clock. Gave your home life. We send the request a bathroom saho. It couldn't marry son. Gave your gas and drum request. Some Andre happy Coraga Cadero on virtual. Coraga Canero on virtual Meresaba who can walk to. Oga Wunya Biana Gabo Heriade Ngadine Okrogo. Iwanya bear. I want Imo State to get the local government. Hell, awkward, there big she. Oh, there big she. Oh, you can't do what come for a bed on my house, Mata day. Ya again, you yassam Koshano Lakwa. Morning, no game on them. Look at Nkoshano Lakwa Junction.
Igrali ishku ikedru. Ebelangane saba hukem to now. Ebe na ikedru. Ụzọ agba. Negina nage. Ogina happy. Yes, sir. Magono na yard there now. All jet church, CWO meeting, Kebishina no yenai. Lagos State. Ijanyahu. Eh? Ijanyahu guess him Why na ganyahu? Ijakuna. Amam, ihe o mean. Ihe wona ijeme. All depend. Yeah, I'm so depend. Ijakuna chile kabagoko. Oh, every time. Ibutele infection mbo. Mba, sir. E nwere onye ara na family nne gị ma nna gị. Mba. E ma ire eshi. Ọfụma. Draklina na asa pant gị na akwa gị ka ọwụ gị nwa na-eji aka gị asa. Ọ mụa. Bịa lewa anya ebe otu ihu gị kwara ihu German Shepherd. Otu ikwara ihu German Shepherd. Lewa anya nga Chineke agba gị ọkụ. Otu ikwara ihu German Shepherd lewe ma ya nga. Lekpi apa ihu ya dị ka ihu German Shepherd bịa ga bịa ekpega ihe ọdọ. Under ushi bege gabia you are fine. You are fine, jabo isaga by this time. Get at on 19 minutes aho. It's by 3 o'clock, 3:30 ability to get a bed. Onwe. Okay, he is saga aho ni wu veggie. Mba, sir. Makewu virgin. Jesus na ndị ekwensu saga asala ahụ. Ahi ji saga ha ahụ. Virginia. Iwu virgin. Mmiri a na-emetọ gị n'ahụ ma n'ishi. Oya sekpura langa ahụ. Sekpura langa ahụ because isaga ha. Sekpura langa ahụ ebe na asaga ha ahụ. Na asaga ha. Sorry, sir. Nsị gị sekpura langa ahụ Chineke agbaghị ọkụ. Ikpere m dị n'ala. Virgin na-amaghị na ọ ga-asa ahụ elebe nwa. Oya, bama bathroom ga-ati mmiri. Oya, were phone na gawa bathroom now. Were phone na gawa bathroom ga-ati mmiri ji asa ahụ now. Achọm da touch here. Shower. Ka m ga-eji asa ahụ. Asị gị baa n'ime bathroom ahụ iro dị aga gbatuzie ga-ebuto gbe gbapụ shower ahụ ma buto gị. Bama bathroom Virginia. Nọ na bathroom. Oya, dewe phone na window ahụ. Asị gị hapụ ya gị. Achọm da touch. Mechie door. Virginia akpadeti Chineke agbaghị ọkụ. Gaga saho get padia just like no chapo it by now. Nkora ya ka ezigbo mmadụ. Them you. Otele no na bathroom ahụ na ọ ga-ahụ sama ahụ. Hey, mere kora te kule na gen rotum gana Chineke agbaghị ọkụ. Taga pra na, o te taga popu na. Mere kora te kule na gen rotum ga. Unu di ole jide phone ọta. Unu di ole jide phone. Naanị m ji phone.
You know, oya tibu phone ya akwa black na. Ejo sam phone no then irizi akwa. Ah. Ida fole. 23. Oya pega ha pega do mmiri gbaga ha oya yu ama mmiri ahụ. Ihe mmiri na-ezo. Mechie that window. Ya mboge bịa nga. Yes. Iji ụmụ ole. Amube m nwa. Mma gị na mpa gị nọ ndị a. Mba. Ha nọ ndụ. Mba. Hell, a orphanage daughter. Hell, Only child orphanage. Hell, name only daughter. Only child called only daughter and son. Only. Now, nigga, you went one ne. Mba. Child. Nigga na naga hapoga. My sister, don't know. It's a child, don't know. Chukuga woroge one ne worogi ku worogi benna. Ndo gini buru nne gị na nna gị dị awe ka o wee pụtara ụwa nọ na ha nwụọna. Bando obere mpam nwere accident but mom ọrịa gburu ya. Ndonna. Chai. Ndonna. Mage hafuru gị ka ara ke. Yes. Like mother like daughter. Ama m sị nna gị aga enwe ara nne gị ka ị ga-eyi. Ndonna. Thank you. Ndonna. Oh, I'm sorry, Thank you. You grew up without enjoying parenthood, Akwya? Yeah. So I'm sorry, I'm gonna make an interview, no? Okay. Chai. Mame water, mame water. Akwa get a hemira de na ma. Mbao. The woman banje. Mbao. Ejimeze heze na. Oh him jajuwa mat ha problem. No? Ejimeze heze. Onye ha takwutere ihe ma ọ bụ ndị dibịa onye ọbụla ha takwutere ha ga-eme ka sure ha fraud onye ahụ ma ọ bụ gbufuo onye ọbụ nna eji m eze ha ezo m ji ajụwa gị ndị nweghị aka ugbo m laazụ akwa ịma na ihe anyị meghe nga aga banye nwa akwụkwọ dum m gaa n'iru okay laazụ nwa m laazụ tai nwa na-enwe nne na-enwe nna nwoke ha ya na ya emejọsawa ya oyi kwuru were that advantage imegide dị gị ala ọ gakwa na adị nwoke ọbụla lụrụ dị gị ala na mma gaa ya chọrọ imejọsi oyi because of onwe nna nne m bupụ oche only daughter bupụ oche naanị gị bi na Lamazo o Tonwa Heo Nani ana ka ị nwere nwe Otele La longa ahụ gane me aka ihe bekwala nga akpasị we Chineke agbago ọkụ No wu keleg Bịa were phone go Hello obodo ị nọ Canada. Ongeno Yes. Nani gị bi nga Yeah. Gịnị ka ịrụ ha I'm a student. were Igbo Chineke agbago ọkụ gịnị ka ịrụ ha I'm in school. Nwa akwụkwọ. onye kpọfere gị obodo oyibo ebe esi nwe nọ iwu only daughter Oh God, through scholarship. Heo nwa m ịma akwụkwọ Ọ bụrụ na m akwụkwọ beta Chineke mere m ya ọ dị possible. Heo ị pasịrị mas Yeah. Heo ịma S plus S plus S ele ihe ọwụ Nyanụ number S plus S plus S o nwe hospital. Okay 30S plus 30S minus 30S ele ihe ọwụ Ama me ya biko iwele iwe. Okay scholarship nwa m meme gị interview aha gị Miracle. gbaa aha Igbo gị Chineke agbago ọkụ ebere nga bịa gbaa aha Igbo gị Ọlụ ebube. ọlụ ebube onye Mmadụ. ịmụọla nwa Mba. iwe onye ebe Abia State. ebe na-abịa Isochi. ebe na isi ochi Ụmụnne Ochi. ebe na ụmụnne ochi ebe na ụmụnne ochi Akpọrọla n'ime ya n'isi. ihe anyị chaghị otu ọwa organic ka ọwụ chemical eji saga ahụ Ọ lee ya, ọ natural.
lie aka m. Okay. Ọwụ n'aka ka esi ele no. Ebe. Mba ọ na-aka mmiri dị ọ na-aka lekwe ya ọ na-aka. Enwere nke na a ga-ejikwa nda mana nna. Don't worry, onye ọla ga-alụ gị ga-eme m ka mana nka. Nna. Okay. Ijangamu. Yes. Ọwụ ya nwa m. Like botishi tipu yes. Ọwụ ya nwa m. Ọnwamu. From Isochi. No. Hello, but they say no. Canada. Ijangamu how many minutes in there? It depends. Ijangamu yes, where Igbo. Ijangamu how many minutes? Okay, let's say 10. Tele Rosanna. HMS warfan. Yes, on your warfare on them enjoy. I'm working them no 10 minutes against him that now on your warfare name enjoy. For what you get, but I'm working them no 10 minutes. Awaraya bag. It's a record for cap. I'm working mad. It I want to say on your warfare. You know, depend that question. I'm not saying only daughter. They went one new week, we but give them now. Give what I'm on for 10 minutes. Give your heat one question on your rough on them enjoy. It's a Miria. No. But let me wait here with the rate of so young rough on them enjoy. If I can say only daughter. You want one name work again, but I'm on 10 minutes. Miri, I want Miri Jabara. Oba bagin akpere na olu ko gege sagana nwanyi ndị na alu toputata na aso ga hoso mba amụrụ ha ima he with the cost of the anso ha so ga ị ga akpọ nwanyi ajụ ya ajụjụ ya so anso so mokwu na it's a some of them she from birth branga ajụ ga mse onye wura of ona if must as only daughter ikwese na take care for amụ na. Okay. If I say Miram, when you're on your Yahoo, Baba don't know, gives more. Give me why you. I'm according to Honya. Okay. And when I'm with Yahoo, again, why I want die. What porno? Away from Hamon in the game, but I have 10 minutes for water. Some like it, yeah. Like I'm going to call some like I'm not good for you because they only daughter gave me a gap some like that. But on enjoyment, oh. Tele Rosanna. Okay. That village, you know, when that are within your father's hood and your sister, your mother's side, when that are neighbor. Yes. Okay. I want them pag come one them magi wonyara. Step system na yara. Okay. Tele Rosanna. Akore ke owo with chen. Ihe ọṅụṅụ. Gene war. Ihe ọṅụṅụ. On edge chen e kwa ya na. No, akụ ya chen ọ na-agagharị agagharị. But onwe ya ga maso wonyara. Onyara bụ na onyara na ọ ga na-ekwuru onwe ya okwu, ọ ga-eluku untidy. Ya. Owe ya one more. Family of Ara step sister by young. Kile ka ngre ihe owu goof ka loud ka wo Weed. ya wu goof or ya wu goof nna. Yes. Ge nwe janga anu. Mbakwa o. Shisha kwa ni janga shisha. Vape, nanda no vape. Life of our my family. You got chike with miracle with tissue mega toilet. Ha abụọ. Tissue first, then maybe last. Or it depends, maybe first or tissue last. Okay. Idanyo kenshi. Mba o. Idanyo ahụ magana nwoke nọ.
Wow. You want a vibrator? Yes. Otele Rosanna. Ele kwa no kweji nwe vibrator bia kwa nga ka make interview ki nwe di. Ga wete vibrator, ga waptia, ga waptia. Ga waptia ma ho. Asiki ga waptia. Look at you, you want a vibrator bia kwa nga be choti owu. Yes, every level okay. What taka popular. Every level okay. Be a popular. Hey. Otele Rosanna. Olu nwoke ka m nụga. Ya, ele nwoke gị na-anọ nga ahụ. Hey, ele nwoke gị na-ebidi a. Imutro onwe gị. Ele nwoke gị na-ebidi a. Onwe. Ana m anụ voice nwoke isi aka ya. Yeah, man, kura kana my door. Ma hụ vibrator use. Isi mi agi wepi immediately. Hey! Chineke nna. Bia, listen, it's not a laughing matter. It's not a laughing matter. Ị gara na ya akwa ihe ọnụ gị zụrụ ya. Nwoke ọgwụla n'ụwa. Dati no jangu gara. O jangu gara. Mba. Then kwa sem ki ga-eji nwe ọjị. They were in love with nwoke bi nwere ụdị ihe a. Bishop Okanya nwere ma abụọ mmadụ abịa zuru ofu n'ụlọ. Oya were mma chapụ kọtọfụ nke ahụ backup ya. Wete mma, ga wete mma bịa bechi pipi we are here. Ga wete mma, Chineke agbaghị ọkụ ga wete mma. Nsị ga bring a knife, ga wete mma kitchen now. Ga wete mma kitchen. Maka gịnị? Eju amma ka gịnị? That means you are not ready for interview. Chineke agbaghị ọkụ. What will you do ready ga gwa m? Onye vibrator. Tranga were vibrator. Offline ga-etufu aga m achali ya acha. Were mma chame ya na tebụl dị achọ m ịhụ ebe chaga ịchacha ya gị iji mesị ịchala ya. Oya were mma mewe ya. Oya chame ya ịchacha ya. That is to prove to me you are serious already. Chame ya cut me ya. Cut m amụ ndị ọcha arụrụ gị. Cut me ya. Kragama Bramu ndo tano rogena na mase nwe he karịrị natural. Hey, ya we 100 n'ime otele gị. Achọm da touch ya mgbe 100 no otele gị. Etinye ka mbalance wow. Chamia. Sige chaya. Chaya gị shim na ịchakashalia. Hey, Chineke na get to tank kebu sare na gara ya. Asinge chamia cut hoya. Nchọrọ ka cut fish amụ. Le ya cut ola me ya. Ma here. Let me see it. Don't joke with me here. Let me see it. Asinge cut all that thing. You are making me angry. Bishop, what is possible? Okay, self done, okay. Enjoy your vibrator. So no need of husband for you. Only talking yabia na your hand to that. Don't play with me here. Damn you. No, ma one. You will vibrator for what? Because you went or did him okay, me enjoy.